Adamazi, man. Adamazi television, man. Browsing. When you go. Okay, man. Igbo, man. Bekembo, man. His Royal Highness, Eze Ibomisii, Kanu Nwa Kanu, His Royal Highness, Okay, man. Adamazi TV, Mele Boji, Akanye de ya. Gimo basinke no n'eluigwe ọka ome Chineke ndị arụ Chineke ụmụ ụwa niile taa ụtụtụ ọma ndị Adamazi television nwedịkwa mgbe abịa n'ebe a obere jụta ihe akwụna gazi eme Chineke menye anyị amamihe nyekwa ụmụ arụ amamihe bụ ọnụ ndụ akala ka onye afọ na ma afọ ya aka We are Adamazi TV. We are at Eze Ibomisii Palace. His Highness Eze Dr. Kanu Nwa Kanu. We are here to get one or two words from Eze Dr. Kanu Nwa Kanu. Okay. I want the Adamazi TV. I know na Palace Eze Dr. Kanu Nwa Kanu. Ka ibi ajutatu ya mkpụrụ okwu ononone. Eze Dr. Kanu Nwa Kanu wo Eze Ibomisii General. Ayabara ka ajutatu ya mkpụrụ okwu ononone. Winye gbasatara okwu ndị Igbo na okwu ndị Aro. Ọ maka Izu Aro emere ka esi ka bịa chụtatụ ya mkpụrụ ajụjụ one na one mkpụrụ okwu one na one ka ọ kọwatụrụ Igbo ndị ọma na-ege ntị dịka ndị gele ihe onyonyo anwa ka wo ghọta aga arụza eme izu ma otu Izu Aro si wee dịrị. Onye eze nna ụtụtụ onye eze awụ ndị Adamazi TV biko na mbido anyị ga-amatatu ndị a gbara gị okirikiri anyị ga-amatatu ava ha tena amata gba avawo anyị abịazie n'ebe go onwe nọ. Maazị Nnawo Maazị biko ya anyị abụọ na ị ga-akọwatụrụ anyị ava gị kọwara anyị onye ewu kwuoro anyị aga Palace aza gbasata gị. Ndewo ndewo ịbịala nke ọma nọ ana ma ana matara nke ọma
aga avamza azik kanu okreke mbukwano eze ndachi awo ndị kam na elekọta anya bụ kọmpanị ndachi a na-akpọbu ezukwu etioke mụọ n'ime agazami izu a emere nke ọma Eze Ibomisii gbakwanụ nnamata ndị mmadụ nke ọma agazami izu a anyị enweghị nsogbu mgbe ọ na-ere nsogbu adịghị ya mgbe ọ na-eme ọ bụla ya eme si werere emegwa si werere na-echerikwa mgbe ikeji arụ ma dị aga aza mekwa nke izu a ka mmekwa nke ikeji ọ gakwasị werere mma niile anamatakwa agọrọ ndị m abịa n'igwe agaza mee izu a agwaga ndị m abịa n'igwe mgbe mmekwa ikeji arụ ndewo Maazị Gbanyana biko maazị anyị ga-amatatụ aha gị ma amatatụ mpaghara ebe ịza na-arụ ndewo nwanne m ọ madịrị gị na mma avanwo maazị Okoronkwo Nwosu akwụkwana m nwa Ibom nne reprezentị eze ndị Okoruvere na Ibom a na-ekwukwanụ ndị ike kọmpan ihe jikwara mara m n'ọbịa arụ a anyị nọwo maazị Efe Aro ndewo nwanne m ndewo maazị Efe Aro ndewo biko nwanne mmadụ biko anyị sị ka anyị jụtatụ n'oge aha gị ma maratụ mpaghara ebe ịza na-arụ ndewo nwanne m nwoke avamwo ọkpani nnate kalụ n'Ibom maazị ọkpa nnate Kanu iwe onye Ibom kedụ mpaghara ịza na Ibom azam na ndị ike kọmpan ndị Okoruvere n'Ibom nsogbu adịghị ndewonu so we are back to His Highness Eze Dr. Kanu Nwa Kanu maazị nna ụtụtụ maazị biko ị ga-akọwatụrụ anyị ava gị ma ịgwata anyị opoto ebe ị nọrubere na ọvịa arụ ndewo sa ava mbụ His Royal Highness Eze Dr. Kanu Nwa Kanu Eze Ibomisii the 17th on the throne. Anọ m 29 years n'ocheze taa. Oche Aro bụ hereditary anyị asụrụ na bekee. O nwere Igbo pụrụ anaghị ebugharị ụmụ Ibomisii ma anaghị ebugharị Igbo etiti ma anaghị ebugharị ụmụ Aro ma na oche Eze Ibomisii nke a anaghị ebugharị nza arụpụrụ nnọkwa mata 98% ụmụ Ibomisii ka na-asọpọtụ m n'oche eze taa nsogbu adịghị ndewo onye eze ịkọwanara anyị aga eze nọrọ n'oche eze anwa ma gwakwa anyị onye ewu so anyị bụ ndị Adamazi TV anyị bịara ka anyị jụtatụ gị mkpụrụ ajụjụ one na one onye gbasatara African culture onye anyị na-eme anyị nwa na-agbasa mba ụwa ozi ọma ihe na-eme na ala Igbo niile ebe ọwụ na Afrịka niile sonyere isi anyị nwa ndị Adamazi TV bụ ndị na-agbasa ozi ọma nwa so maazị biko na-atụfughị m mgbe anyị sị ka anyị jụtatụ gị n'ozi ihe ajụjụ anyị bịara ịjụtatụ gị nke mbụ ya wụ ihe gbasara Izu Aro ka ị kọwatụrụ anyị ihe wụ Izu Aro ma emereme a na-emeje n'Izu Aro na-aga Izu Aro zadịrị ndewo maazị Izu Aro o bidoro na aja ọnwa atọ bụ isi oke ọfịa a na-achụ aja ya achụgba aja oke ọfịa eyi ọkụ n'ubi
eyi ọkụ ochu ata abịa kọwa ndị n'ala ana abịa n'izu a ndị otu anyị na ogbo oke ndị otu na-ebu ụzọ eme izu o na-ebu ụzọ akọ ndị n'ala o wee sutuo owu abalị na asatọ which is 28 days ga ndị eze agwụ wee mee izu nke wo ndị eze agwụ mepụ izu abalị asatọ eze agwụ mere izu orutu na arụ niile ime izu Izu Aro itinye n'ala etinye n'ala ruo n'ọnwa 6 aga gọọvọ isi na ihe ịpụ isi wana gọọvọ n'ala mene ji dasị n'ebege n'ikwe yam ka o topụta because ji bụ nna akụmakụ agọju ha n'ala ji ọhụ o eme nke ọma o mee nke ọma a na Septemba n'ọnwa toonu n'afọ ka arụ meji were ya mee ike ji gọzie obodo ji ọha a na-agọzi agọzi a na-agọzi erugwu akụma ọbịa ji ọha ahịa dị arụ na-eji etinwe ekpe bifo ike eji ebido ana izi na ihe meziri emezi ndewo maazị ndewo ịkọwanara anyị aga emereme Izu Aro za dere kọwakwara anyị na-emepụ Izu Aro akọnye ji na ala then akọnye ji na ala akọ ịgba ji na ala abịa mee Izu Aro wụ ngọju ala ji ọha ewere ike mee ọfụma bata n'ọnwa Ikeji arụ ga-eji ya eri ji maazị dịka ịkọwagbara anyị ihe wụ Izu Aro maazị ajụjụ ọdụ anyị chọrọ ịjụtatụ gị wụ ka etu benefit ihe nrite ụmụ Aro oke Igbo ụmụ Afrịka ndị nna mba niile dị iche iche ma ndị nọ n'ala Aro oke Igbo ka ihe nrite ha na-eritetu na Izu Aro ihe a na-erite na ya wụ nke mbụ agọ n'ọfọ ọbasi nke dị n'elu gwe onye na-eyi aka ji ọha eme nke ọma ji ọhụ bụ ihe eji eme ike ji ọhụ bụ ihe a na-eji edo nwa mgbede edo nwata nwa agbọghọ mgbede uru ọ bara bụ ndị mee nke ọfụma das mee ruo eru agụ ama agụ ndị mmadụ ndewo oke onye eze ihe kọwara anyị bụ na uru ụmụ Aro oke Igbo na-erite n'Izu Aro that na ji ọha akọnyere n'ala mee ọfụma na nwa Aro oke Igbo ọnwụ na-alọtara emereme Ikeji ga-eso eri ji ọhụ mere ọfụma so maazị biko ajụjụ ọdọ anyị chọrọ ịjụ gị biko ketu okwu advice ma okwu ndụmọdụ iwere ihe ụmụ Aro oke Igbo ndị niile na mba niile dị iche iche ndị na-ele ihe onyonyo anwa ma advice ị ga-enyewo nke bekee na-akpọ nke Igbo na-akpọ ndụmọdụ ị ga-enyewo ọwụ naanị ndị Aro ihe niile wu ndị Igbo ma ndị bekee nọgba na mba ọdọ wu ndị ga-ele ihe onyonyo anwa ketu okwu ndụmọdụ iwere inyetuwo ndị maazị ihe nọdụ bụ
na-enye wobo ụmụ arụ anyị ọ bụ na ụmụ arụ ihe a na-akọ n'ala ejighị egwu egwuregwu mgbe ịkọ ọrụ ubi ruru ha yi aka mee ya ka ndị ruo ebe ọ dị ukwuu onwe ihe a na-eko export agada emekwa ya ma export agada ebu ya aga ibe mba dum dị iche iche aya bụ oke nri so woma dịsi ike na-enyere ndị nọ n'ụlọ aka ka anyị dum na-agazi agazi ndewonu ketu ozi ekene iwere ihe Adamazi TV and ụmụ arụ niile n'ọgbana mba niile dị iche iche ndewo maazị. nke mbụ bụ Adamazi television wo na-agbada ebe ọ dị ukwuu ọ bụ naanị arụ a na-akpọ n'obodo ndị ọdụ na-agbada na-ezisa ozi a Chineke ma nọnyerewo n'ụzọ niile ile anya on 27th June bụ Izu Aro Eze Ibomisii ọ gara ebe a na-eku adiogo Ibom akwa na ebe na adiogo ebe nke a na-ekpu Eze Aro okpu Eze Aro nwụọ erigbazi eze ebe nke a na-ega kpuo ya okpu anyị gojukwara adiogo and akwa na ka anyị na-eji eme declare izu open ndị ụmụ arụ na-abịa iwọchi ya the video 27th ọ ga-ezi agaza gọvọ that's why aga m ọvarị n'ebe ndụ ga-adịrị anyị dịrị ụmụ arụ dụrụ ndị Ada television ndewonu. Anyị hụrụ na ị nọgitere onye eze nso mgbe anyị na-ajụ ya ajụjụ so anyị asị ka ajụtatụ gị ihe ndị a niile onye eze kọwara anyị ugbu a dịka omenala arụ omenala Igbo biko anyị asị ajụtatụ gị onye a niile eze kọwara anyị agazi eme anyị ọ kọwara anyị omenala okwu omenala Igbo ka ọ kọwara anyị ndewo. ihe a eze kwuru na Eze Ibomisii kwuru aga ka azi eme nzọ ụwa agakwa nọ 17 in nọmba na tola since ọhụ ọ dịbe nke ọ papụ aga ka ọzọ na-eme nza ndewonu. Ndewo. Okay, maazị Efe Arụ biko ịhụnanụ ihe eze kwuru biko anyị asị ka ajụtatụ gị izu eze agwụ mere na Izu Aro General mere agaza mee ya ọkwa agaza eme ya mbụ. Adamazi TV na-ekelenu ebe ọ dị ukwuu nza arụpụrụ tiruo gbuo tile nza eze Dr. Kanu Nwa Kanu Eze Ibomisii of Arochukwu Kingdom agaghị eme Izu Aro from palace anyị agatọ ala ogo eme omenala emegbu omenala onye ọbụla agatọ is different nyamafia ya ga-mee omenala Izu Aro agaghị eme emeziri emezi ana ozere n'igwe emeziri emezi agọzadị. Okay, maazị Efe Arụ ịkpọrọ ịnyamavia mana some viewers na-ele ihe onyonyo anwa ụfọdụ wa awụghị ndị Igbo and ụfọdụ wa amaghị ihe wụ ịnyamavia i nwere ike igbuwa tụrụ anyị the meaning of ịnyamavia n'okwu bekee. Ịnyamavia wụ ibe the different compass na-anọ apụọ their liberations kpọọ the gods of the community oyo wi Ịnyamavia ebe a na-awụ the liberation akpọ the different gods ndị ochie nna anyị the ancestors ebe nke anyị na-consult ha anyị awụ liberations imezi omenala na emela izu anyị meziri emezi ebe ọ dị ukwuu from ala ogo onye ọbụla gawa ewu liberation for different compounds anyị meziri emezi ebe ọ dị ukwuu. Okay, dear viewers, you people have heard that in Igbo language we call it Ịnyamavia. Then in English language, we call it where our ancestors anchor. That is where they will go and pour the revelation. Okay, thank you. Thank you. Let's ask this our elder brother one or two questions. Biko, Mazi, ndewo. Mazi, biko, I chọrọ ịjụtatụ gị ihe ndị a ụmụnne anyị ma nke onye Eze Ibomisii kwuru. Ihe a niile wo kwuru.
agụ nke ọdịnala arụ. ndewo nwanne m ava m wụkwa ọkpani nnata ka alụ nye niile eze mere agụ nke ọ dị after eze gọchara ọfọ ya anyị ga-egacha ịnyamavịa niile aga nwa na-eme na gbogbogbo aga nna m maazị ọkpani kalụ ji kwuo ya agụ ọkwa ka ọ dị because mụnwa nọ na nye omenala ana m aga chọọchị onwe ihe gbasara nwe chọọchị onye omenala ka nwụ onweghị ihe ga-ada n'arụ na omenala ka nwụ nye eze mere o ezigbo ya ka o mere udo ga-echi akwa ndewo ndewo my brother ịgbanye na the viewers anyị emecha na ihe niile anyị kwesịrị ime n'ụbọchị nke taa anyị na-asị ọ ga-adịrị anyị niile na mma dịrịkwa Adamazi TV wụ onye mere ka ihe onyonyo anwa na-aga viral na-aga mba niile dị iche iche ihe anyị na-ekwu okwu ya wụ okwu ihe gbasara omenala Igbo. We are talking about Aruchukwu culture and tradition. Onye gbasara omenala Igbo ka anyị na-ekwu. Anyị na-asị biko when you watch this video try to subscribe and share. Thank you. Thank you.